asị nka njugodi ya n'iyo ndị be anyị na-ewe n'iwe ọ nwere ofu onye etere mmanụ mma apụghị ịkpọkwa afịa biko donu unu eweliwe aga m akpa afa ọ nwere ofu onye etere mmanụ n'ụzọ pụrụ iche m fụrụ ka ọ na-aba afụnya na soshal midia ọ na-asị na ime fasting 40 days fasting 50 days fasting no capacity nwere ka ihe emenwu na ọ bụrụ abịa sị gị mee fasting 40 days asị gị mee fasting 50 days ma 100 days fasting onye na-eribe nri na-afụbe nri oriri okwu ime fasting 100 days onye na-afụbe ihe oriri onye na-enwebeghị ihe oriri asị ya mee fasting onye na-ekwu okwu abụ ofu onye n'ime ndị achọghị m ịkpa afa ụnụ amarachabala were ofu onye n'ime ndị jiri fasting a were ego ndị mmadụ ahụ achọghị m emere ya na-aka ọnụ mana onye kwuru okwu a ụkọchukwu kwuru okwu a bịa so n'onye n'aka fasting ike dị n'ebumọnụ a na-etiri ya egwu ya adịsịkwa ihe niile ya adịsịkwa ịghọtago evidence kakwa nkụ ike dị n'ebumọnụ Nwachukwu bube ọnụ a na-etiri ya egwu a na-ekwe n'isi fasting orukịta ọ na-agọzi anyị na ihe siri ike na maka na ihe siri ike onye gị ya emenwu gị mee na ọ bụla abịa na-asị gị bube fasting 100 days 200 days na-eme fasting 200 days 300 days onye kwuru na dị aghọrị ya mana ya bụ onye na-ekwu okwu a nwa amadi kwuru okwu a ọkwa ofu fasting ya na nke ya kwa mana o mere ihe mbere chọpụta anya ụfụ ụdị ihe niile a na-eme o abịara nchọpụta na onye a na-ekwu na na-eme 100 days fasting ya ịghọtago ịma na ihe dịrị ha abụ onye nke akara gaba ka a na-ere anya ọkụ abịara nchọpụta na anya na-eme nke onye nke a kpọrọ afa amakọmafia ahụ mana onye nke a na-atụgharị okwu na-eme 100 days fasting abịara nchọpụta na onye ka a na-agwa and onye nke na-ekwu ngị mee na ị ga-emenwu bịa bụ onye na-egbebu anyị mebe dry one n'ọnụ ya ka m nụrụ na fasting na-enwe dry one n'ọnụ onye ahụ ka m nụrụ na ya na-enwe Chineke ụwa dị egwu the same person a na-asị mee dry one na asịsị na agụụ dị onye a na-ekwu na agụụ dị a bụ onye kwuburu ndị a ga-apụ iburu n'obodo a kịta ka ha ma na agụụ dị ere ya emezi dry one dry fasting na ihe onye a na-achọ ịkọndem bụ na onye kwụsị mebe 100 days fasting na onye ahụ ama ekwu ọrụ ya ọpụta n'okwu ọjọọ maka gịnị ka a ga-eji ekwụsị mebe 100 days fasting na onye ọbụla mee onye nwere ike ị na-agwa ya mgbe why no talk that time ị gwara ya that time kịta ka ị na-agwazi anyị na ọ bụrụ abịa sị gị mebe 100 days fasting mgbe ị mara nke gị bụ dry one na onye akpọkwa nke ya dry one ọ na-aghọrizi na ndị mmadụ kwukene na ihe unu bụ n'obi mepekene na ọnụ kwuo onye unu bụ n'obi wekene na ọnụ unu kwuo ọgwụwo kwuo na ya tọọrị ndị mmadụ na-agbụ tọpụsịa na ndị mmadụ na-agbụ gwana ndị mmadụ eziokwu gwana ndị mmadụ na ya ọrụ na-eme biznes unu gwana ndị mmadụ na ya ọrụ na-azụ ụlọ ahịa unu gwana ndị mmadụ ka ha mara amala unu aghọrizi na anyị na ụmụ onye bụ ụmụazị ịghọrị anyị gba ipere mpe ya ghọrị anyị n'agadi okenye anaghị aghọrịkwa n'ibe gwanye anyị na iri na-abụ onye nke ọzọ azụbago ahịa nke ọ gasibe ike ibido ikwu na ihe ahụ ọ na-eme ebe ha wayo ibido ikwu na nke ahụ ọ na-eme na fasịrị aha wọkọ na fasịrị adịghị mma ime 100 days mana gị nwazi na onwe gị bụ onye na-ekwu okwu a isoro ịkabakwara arụ kpodekwa ndị mmadụ n'obe mgba na ncha ndị mmadụ anya ekwuwe okwu ekwusie ọnụ kwuo okwu otu a ncheta Mathias Ezeakụ okwu unu na-ekwu ka m ji echeta Mathias unu bịa ha na-arapụtaghị onwe unu na soshal midia ncheta Mathias Ezeakụ o nwere ebe ọzọ obi na-agba ntị ha Mathias ya wayo kịta ka unu mazi na fasịn a n'ihi eme onye ike dịgo mana oge mbụ a na-agwa gị kaba arụ na ị ga-emerịrị ya ka ihe niile wuru ebe na mmezu ebe onwere ihe onye a na-arụ ebe onwere ihe onye a na-eme ebe onye enwere aka ọrụ a ga-eweta aka ọrụ shia ndị mmadụ mepee ntu aha na-ekpokọta ndị mmadụ ọ na-ekpokọta onye ọbụla everyday onye ọbụla bịara ọmụọ ofu ihe mụta ọbụla ihe ọ na-alụ unu emenwe onye fọkịta ara ihe a na-ekwuzi bụ na baba abịa gwa gị mee fasting 100 days ebe onye afụbeghị ihe oriri ya si ya mee fasting kịta ka ịma na mgbe ahụ ị na-eme nke gị ọ na-ekwo ịma na o nwere ndị enwebi ihe ha riri mana egwe ha mee fasting emechaa ya o butere ya ọsa n'ihi na abụ n'aha Jizọs amen.